mgbede ọma nọ nwa ọdịnala Igbo a sị nka Tetaa bụ nkwụ kwụtara anyị ihe ọma anyị ga-adị ka eji na-echigharị agwụ agwụ kakaka ya ma jiji ya ma ya onye chụwa anyị daa onye si na nwa anyị onye fụ anyị leta nwa ya nwụrụ anwụ ọzọ ya anwụ onye si anyị nwụọ onye anwụọ ka anyị ji akwụ ya anyị ga-ejere obodo nara obodo anyị ga-ede ude eji maka na ejiri ọnwụ ya dịba eme mgbọrọgwụ a sị m na onye sịrị ife anyị na-eme agha enwe isi si gbota isi onye ahụ tinye ka ihe anyị na-eme wee nwe isi ise aka m bụkwa onye nke gị Ugochi tubelu Oraifite Nwa Adama anyị na-agbụ alụ a sị ka mmụọ niile na-anara oke na nkwọ na-anara aja niile na ọrụ niile anyị nọ n'ụbọchị taa ise ụmụ Igbo ụmụ ọdịnala Igbo agwa m onye nke gị abụ m onye nchụaja bụrụkwa onye mgbasa ozi ọdịnala Igbo ihe m ji bịa ka nkụziere ụbọchị taata bụ is a wake up call ọnụ ụmụ ọdịnala Igbo ụmụ Afrịka. Ajụjụ ka m bịara eju gụọ onye Igbo yes gị nwa na-ene m anya kedu ka o si wee dị gị ka ndị anyarị afụrụ anyị n'anya we Africans we black race ndị obodo ndị ụlọ ụfọdụ n'ime unu jegoro abroad ejego m abroad wenata ọdụ ka ndị anyarị ndị anwa gị na ha bi n'obodo ahụ ibi yes ha afụrụ blacks n'anya n'ime obi gị ha niile ha afro blacks n'anya kedu ka o si dị gị na ndị a ga-ewetara gị ihe dị mma n'eziokwu na ezi asụsụ nke bụ eziokwu na ihe ndị anyarị ji wee bịa na Naịjirịa na Afrịka bụ to exploit ka eri anyị ka mugo o nwere ofu ihe ọma ha ji wee bịa gị na ha bụ ọkụ nwanne onwe ọkụ nzọpụta ọbụla ha wepụtara ka m gwa ihe mere bụ na ihe kpatara ha ji wee hapụ ụfọdụ ndị Afrịka ka ha chiwe onwe ha bụ na o nwere oge o ruolu ha ji ndị Afrịka wee ma na-abụ slave mgbe ha na-achị anyị ụfọdụ ndị biznesmen ha jizi opportunity a wee na-etrade slave trade na-egwu mineral resources si na Afrịka na-anaba ha mana mgbe a bịa machie slave trade ụfọdụ n'ime dia businessmen ọlụ wee pụọ ha enwe ozi ọlụ maka ndị ha na-ego nje na mpaghara obodo ndị ọzọ blacks nọ si n'Europe ka ha bụrụ ndị oru na-alụ ha ọrụ na rubber plantation bịa mgbe amachie slave trade plus the agitation a na-eme all over the world na Africa na-aklamọ ka ndị anaba na ndị a kpọrọ anyị asị kpatara ilota n'obodo Egypt obodo Ethiopia onwere onye colonizere ha ọkịma ọ because na-enweghị agitation na-aklamọ all over African land ka ndị anaba ka ndị anyarị naba na ha erigo anyị rie anyị gwogwo mgbe ha chọziri ịna in order for them to remain our godfather in order for them to be teleguiding us ihe izi ga-ebu ụzọ wee mee ndị mmadụ abụrụ ọbụla ị chọrọ iri ka m gowo mindset ya ha wee fụ na anyị nwee standard moral value na 1884 ndị ezitere ma chọrọ ịkpa afọ ha nọ na ụlọ omebe iwu ndị mba anyarị ndị chịrị obodo a wee nye ripọtụ onye nọ na haus wee gwa ha na onwere ihe anyị emewu ndị a bereso na anyị ga-agbanwe okwukwe ha nwere na ha nwere high moral standard ife ha meziri bụ kedu ihe ha mere ha wee je wee introduce okpukpere ndị ụka ha wee sizie na ihe ha ga-emezi iwu ha wee weruzie ụfọdụ ndị ọgwa ha pevukwara wee fụ ụmụnne ha kwa ka ha bịazie in disguise na ha wetara mgbasa ozi okpukperechi ha wee werukwa ya wee ti wuti azụmahịa na ha weta agụmakwụkwọ weta mgbasa ozi okpukpere anyarị ha ka ha wee rie ndị be anyị mugu na ụdị na ha na-eme ka ndị be anyị waa anya
ha wee exchange dị afọ mgbe ha hapụrụ obodo a na ha na-achị ha jikwa indirect way na-achị. Do you know? Yes, gị nwanne ha mgbapụsi ntiwa akụ ebe nsogbe ịma na o nwere ego one ndị ụka ma chọrọ ịkpa afọ ha, ndị ụka Orthodox churches na Nigeria nwere ego ha na-atụ a na-ewe na mba Europe eji maintain ebe ndị isi ụka ha bi. Ịma oke ọ na-emarọ na o nwere ego one parish isi ọbụla na-atụ na-eweta na cathedral. Ọ na-emarọ na o nwere ego parish isi ọbụla na-atụ from cathedral. Each cathedral nwere ego na ha na-eremiti na-aga isi ndị ụka anyarị, ndị ụka ọbịa. ọka ịmarọ marụzie taa. In other words, ọgwa their ministry continue. Ịma nọ na Afrịka na Nigeria na-eproduce highest ndị echiri echi a na-ekpojaji na mba Europe, maka n'ihi na ndị mba Europe na onwe ha enweghịzi interest na nkụzi ndị ụka ọbịa. Ọ na-ịmarọ kedu ka o si dị gị na ha nwere ihe ọma ha bụ n'obi gbasara anyị bụ ndị ụka ọbịa? Ịma ọnụ ori ka eriri anyị. Kedu ka o si dị na ha si na ha fụrụ anyị n'anya, mana o ruo na na-egbusi ndị mmadụ n'Afrịka ha enwere ike ịpụta wee sị enough is enough, na ihe a na-eme ndị a na ọ jọgburu onwe ya, na ndị awa ụmụnne ha n'ime onye nzọpụta mana ha ya agba nkịtị. Ọsọkwu ya bụrụ na-abịa na wee kọmitie genocide karị genocide na Afrịka. Ndị anyarị a butere ụka ama ekwupịm maka na ka ha ghara iji jeopardize their business interest na Afrịka. Ịghọtara ya? So ihe niile ha na-eme is all about business. Na-akpọ ụmụ Afrịka tetanụ n'ụla, natanụ nọ na ọdịnala ka ị nwere okpukpere ebewu dị homogeneous to your species. O ebe ị nwere okpukpere dị homogeneous to your race. O ebe ị nwere nna aha ndị na-ayọtara gị ayịyọ. Nke bụ eziokwu na ndị Europe enwere ike ịda ayọ na nna ha ayịyọ. Call it St. Paul, senti nkewa ka hapụ ịza ụmụnne ha ayịyọ bịa zaba nke gị. Ịmarọ na ndị ichie na ọdịnala Igbo n'ọha our ancestors, n'ọha bụ ndị sense. Ịmarọ ọ bụrụ na iwu onye na-practice ọdịnala mana ị practice go 3 to 6 months nke bụ eziokwu ghara efu changes, nwanna ịmarọ na ihe ị na-practice wụ zero. Izi aida na ikworo n'obi gị kwesị ike, ma ọ bụ na formula ị na-use the wrong, ma ọ na ya mentor onye na-eme ntọ gị na ya bụ ọdịnala amara ihe ọ na-akụziri gị, ma ọ na gị nwa a na-akụziri akụzi abụla a good follower. Ime ihe na-achịkọwara gị bụ na ịbụrụ onye ọdịnala kwesị ike n'ihi na ejebe dibịa emere ka ịbụrụ onye ọdịnala. Ịghọtara ya? Ụfọdụ ndị mmadụ nwere ike inwe challenges of life. Mba na-abịa ọ chọghị ebe a ga-esi wee ze ya ibu maka ihe oje na be dibịa gbara ya afọ, agbachara ya afọ, ịgwa ya ihe ọ ga-eme. Uche ya bụ ngwa jos size m ibu a, Eze-Ana m ibu a, o jekwara onwe ya oke ị na-eje. Ị maka na o nwere ndị mmadụ kpọrọ onwe ha ndị ọdịnala ha ya amụta nwa dada. Dada bụ ndị mmiri. Abịa na mmiri enwere ndị dị iche iche, nwee ndị eze, nwere eze nwoke, nwee eze nwaanyị, nwee dada, nwee ụmụ ejima, nwee ndị ọzọ dị iche iche. Mana onye amụta dada, instead nna m nwa ga-eji aka ya wee kene Chukwu okike abịama wee kpọkuo ndị otu nya nwatakịrị ahụ amụta na ezinụlọ ya. Ọ bụrụ na your ancestors found na gị na nwunye gị adịrọ worthy ịmụta dada, that dada will not come to your family. There must be a trace dị homogeneous to ndị mmiri mere that dada ahụ ji wee bịa. Definitely you or your wife wee onye mmiri dada a wee bịa. Instead of gụnwa bụ nna ga-ejiri ọjị kpee ekpere, nke bụ eziokwu na dada ọbụla ruo oge anyị akpụ ya ọnya ga-eji aka enye sign gị kpọọ ya isi. Mgbe anyị jezie n'afa agwaghị ihe ya eji wee kpọọ ya isi, merie saraka kpọọ ndị otu ya mee saraka rie oriri aṅụrị adị. Ndị otu ya anya na-eji wee bịa ụwa kwudorie ọ pụta ụwa ọ na-eme akara aka ya, ọ na-edu ude pụta ihe. Mana mgbe iji ekpọ ofu ofeke n'ọwụ pastọ ma ọ n'ọwụ reverend n'ọbụ nkewa ọ wee bụrụ ofu ofeke a ga-abịa sị ka ya kpọọ gị nwa ụdada isi, gịnị ka ọ ya eme? Ọ bịa okewa nwa gị na ndị otu ya, ọ bịa sị na nwa gị bụ abụrụ ọgbanje, na nwa gị abụrụ nka na ọ bụrụ nka, kewaa anya na etu tilo na asị n'etiti nwa gị na ezumezu mmụọ si wee bịa ụwa. Anọ ndị asụ ya eme si wee bịa ụwa ga-eme ka ihe ọ na-emepụta ihe. Ọ bụrụgo nnọọ isi ka ọ na-akpụ, isi ọ na-akpụ a na-ede ude. Ọ bụrụ na egwu ka ọ na-eti, egwu ọ na-eti a na-ede ude, maka na ndị the spiritual forces nyere eso wee bịa ụwa abak ya.
nke bụ eziokwu na ndị gị na-asobi ụwa ọ bụ na ha dị aba aka ihe ị na-eme na nkịtị maka na ọ bụrụ ọgụ nwa na-emezi ahịa akarịa na o nwere ụwa anọ na ya bụ kọmpetishọn ihe biznes ọ na ị na-eme ọlụ ị na-ala enwe ndị gị na ha na-akọmpiti and inwe ọ bụ na inwe spiritual backing nwanne ịma ịnọ nkịtị afta nke a mee ụfọdụ ndị na-eje na be dibịa bụ mkpa ka ha ji wee bịawa o nwere ike ọ bụrụ na ahịa ya etigo na ịtarị mmụọ apịa gị onwe ọdị ihe ọma ọ na-eme o jee na be dibịa ịgbachara ya afa gwa ya ihe ọ ga-eme ọ họrọ nke ọ chọrọ. Enwere ike ezampụl ọ bụrụ na ọ mara onye bụ chie ndị ichie ebe nna ya o medoro ha align with the spirit ndị nna nna ya ha ndị mmụọ nọ na mbe ngwurube nna ya amarodo onye ọ bụ ndị ikwu nne na ndị ikwu nne ya na mmụọ nwere nke ma onye ọ bụ ị bịa gwacha ihe ọ ga-eme o nwere ike decide ya ka e buru ụzọ rụọ ọrụ mmiri ọlụcha ọrụ mmiri ka nwee ka ikpere ile ọma ihe na-eme ya adịtụ ya mma nwa mgbo nta obere oge ihe na-eme na aka na-ebe maka na akpa na akpa na ọfọ o mechaa ya etu ọ mapụkwa jekwara onwe ya ka ọ na-eje nwanne iburu onye ọdịnala na-akpa na akpa na ọfọ nke mbụgoro ya amachi gị na anyị ancestors ndị ichie be nne gị na ndị ichie be nna gị adị n'udo gị na mmụọ dị na ngwurube nna gị na mmụọ niile so gị na ndị gị na ha sobi ụwa na ndị otu gị akwụnụ adị n'udo ọha ga na-eme ekiri waves ọha ga na-ewetara gị favor ọha ga na-ewetara gị ihe akụ na ihe enwe mana ihe ụfọdụ na-eme ghe ọbezie mkpajidie ọsọ ọbụcha ya problem ya o nwere ike nye gị ihe gị na ya kwuru o mechi ihe na-eme ihe dị mma bịa n'ụzọ ya o bụrụ ji na ọkụkọ bụrụ indomi bụrụ katọn akwa jee n'ụlọ ụka o mekwara ya ọzọ onye ekene ebe nwa onye ka ị na-aghọrị ndị ichie gị bịakwutere mmanụ iji obi dị mma wee bịakwute ha ụfọdụ ndị mmadụ ga-asị na nwere ike na-abịarị mba ọsọ m sị na o nwere ya ji wee jekwa na o nwere dibịa rụrụ ya ọrụ ma ọ na-arụrụ ya nke arụọrụ ya nke a ihe na-ebere ka na-ebekwa onye ka ị na-aghọrị ndị bịakwutere ka ha gboro mkpa gị enega anya n'ime obi gị fụ na aghụghọ mmụọ aghụghọ ka iji bịa na ijiri obi dị ọcha obi etiwara etiwa na obi egwepịara sị na ị chọrọ ka gị na ndị ya ancestors na mmụọ so gị na ihe so obi ụwa ka ọ n'ụdị n'otu maka na ndị Igbo na-atụ n'etu na onye bụrụ chi ụzọ ọ gbagbuo onwe ya n'ọsọ maka na adịghị ka ibe na-agụ akwa mgbe onye afụrụ onwe ya n'ụdị ọnọdụ dị etu a ọ na-agbagheri mgbe ya bịakwuteziri ndị ichie ha anaghị obi gị anya fụ na ihe iji wu mmụọ aghụghọ ọnya batara dibịa ha nwere ike ọrụcha arụghị ọrụ ya ga ịbịakwute m sị na o nwere dibịa arụrụ ọrụ na ọ gara mana ọ biga ọsọ ijiri obi ahụ ihe mmụọ na-afụ uwe obi mmadụ mana nke bụ eziokwu na ọ bụrụ na iji 100% obi gị wee decide ya na ichighatago turuli na ịmadogo na ihe a ndị ụka ọbịa ma oriri ka ha riri anyị n'ichighatago wee sị ya ancestors mekọpa n'imego obi ebere na mmegide emegidere na aka itinyere wee mebie ọtọ wee megide ihe dị na ngwurube nna gị ha biko ha gbaghara ha nyere gị aka ka imeghere gị ụzọ ka ịpụta ihe maka na adịghị ka ibe na-agụ akwa nke na eziokwu nwere ime 3 to 6 months ị ga-apụta ihe ọbụla ị na-eme ị ga-abụ ị ga na-ede ude ndị mmadụ ga na-adị surprise ụdị ngọzi so gịnị maka na mmụọ tiri gị aka kebe eziokwu na ihe ọbụla ị na-eme n'ụwa mmụọ etiri gị aka nwere ihe ị emewu maka na ike na-agwụ chi mmadụ mgbe ike gwuru onye ahụ ịghọtara ya so ihe m na-achọ ịkọwa nwa onye Igbo mbụ isiokwu m n'ụbọchị taa bụ ka anyị nata n'ọdịnala Igbo n'ebe anyị wụ ndị Afrịka nwere ndị nna nna anyị ndị na-ayọtara anyị ayịyọ na ndị ọcha enwere ndị ụka anyarị enwere eziokwu ha fụrụ anyị n'anya nke bụ eziokwu na onwegoro ka esi egbusi ndị ụmụ Afrịka na ịkpọ ndị ọcha ka ha bịa ha ama ekwe bịa maka na ha na-epule politiks ife ha chọrọ bụ onye bụ igu ka ewu na-eso gọọmenti ọ naga na-enye ha mineral resources ka ha ya eso ị na-ajụzi onwe gị ọkwọ ndị achị na ha abụghị na ha nwanne na Kristi kedu ihe bataziri na oluzie na na-emegide gị bụ onye nke na-eso ụzọ ụka ndị ụka anyarị na Afrịka na ha na-abịa eburuzie n'isi sị mba onye nke a bụ onye otu anyị onye abụ onye anyị na-ekwe na Kristi ka ihe bata na ha na-ekwu ya kama ised ha eso ndị na-eti isi n'ala ịma ọ na ha ya emie kama ha eso ndị ọnwụ na-ekpere okpukpere abụrọdụ okpukpere kristian gosighị na o nwere ihe jikọrọ gị na ha na kristianiti eji wee gwa na ụlọ ụmụnne na Kraịst wụ ka e wee mee ukpu mbụ ka ị wee kwenye na gị na ha wefu wee kwenye n'ihe ha kwuru ngwa jezie n'obodo oyibo ahụ ndị aweta kristianiti mmadụ one n'ime ha na-eje ụka mmadụ one n'ime ha bụ ndị ụka buye n'isi etu ndị Afrịka ndị Naịjirịa si wee buru ya n'isi yes gịwa na-ene m anya mmadụ one n'ime ndị ọcha bụ ije ebe ahụ ịfụnọ ndị agadi nwoke na ndị agadi nwaanyị ndị na-eneta penshọn na-eje ụlọ ụka ọ na be anya ka ya afụ ndị young boys ha na-eje onwe onye bi obodo oyibo ya agbara witness enwere friends ndị nọ UK they will testify to this what I'm saying so what I'm saying bụ ndị Igbo nata n'ụlọ
mee udo wuti ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị, mee udo wuti chi gị, ihe si na chi adị mma. Mee nke a ka i wee dị ude, ka i wepụta ihe. Aka m bụkwa onye nke gị, onye mgbasa ozi ọdịnala Igbo. Inwe ajụjụ sendịrị m meseji n'akara WhatsApp m 08057837672. Ugochi tubelu Oraifite. Ị ga-eji afọ a wee chọta m na Facebook. A sị nke ọmaka mere anyị na anyị ga-ede ude, na anyị ga-ejere obodo na-ara obodo, na ịkụ ọtụ ọbụla abụrụ maka anyị. Etu a nsi wee gị ya n'ọfọ, na etu a ka ọ ga-esi wee mee. Anyị si onye ọbụla aja ọjọọ ọbụla na-ene anyị nughe anyị aja, anaghị anyị aja, na anyị ga-ede ude. Etu a nsi gị ka ọ ga-esi wee mee. Ise ụmụ Igbo makanụ, daalụnụ.